Eze dibịa, anyị ekene gị. Na ọ ga-adịgwu na m. Ee, biko, anyị chọrọ ịmata onye Igbo na nke Olisa Ochukwu ji gọzie ego na maka na dibịa anyị ma na dibịa anaghị agwụ ihe niile, mana dibịa wee wee akara aka dị iche iche o nyechara dibịa. Ndị na-ekiri anyị ga-achọ ịmata onye Igbo na nke ị kacha eme dịka dibịa. Nna m, ndewo. Ebe na ya bụ dibịa anyị na-eme na bara ezi a, aka m na-ekwu ekwuchikwa ike. Nna m ha emechagokwa ya atụtụ na omume emega mechakwa orube onye ọzọ na ọ bụ ọdịnala ka a na-eme. Onye ọbụla kiri ibe ọgwụ n'ahịa. Ihe anyị na-eme bụ anyị na-azọ ndụ, anyị na-emekwa were ya bụ ọganiru. Ee? Anyị na-emechekwara mmadụ onye ọjọọ mmadụ na-achụ.